kenekwa mụ na ọzọ bike ebe ọbụla na-enene m udo dịrị gị na o nwere enyi m nwoke mgbe ha zachala aha wee zaa onye chefue echeteli ya. Yes, onye chefue echeteli ya bụ afa mmadụ, mana onye chefue echeteli ya bụ ihe nchọ ka m bịa kwuo maka ya n'ụbọchị nke taa because na ọ dị ka ya echefugo, mana asị m ka m chetakwala ya ha ya because na ihe awa approximately 2 years eji private jet nwanne anyị nwoke nke na-eke ọgwụ nọ na Asaba. Mmasị nọ na-agwọ ọgwụ because ọ na-eke ọgwụ eke, nke na-eke ọgwụ nọ na Asaba. Yes, unu na-afụ video na-eplay n'akụkụ nenebenu. Ihe a bụ video mgbe o nyere open confession n'ọzọ na gịnị private jet as far back as 2022. Na private jet a n'ọzọla $270 something thousand. Private jet of $270 something thousand. Mercy Chineke, man. Because due to the ignorance of the people and the foolishness of that is bound in the heart of people, that is meant, that are bent on deceiving the people and the poor masses in order to draw the crowd into their domain. Ekwugidoku private jet akwugide mgbe ahụ gidi ọ na-akpọtụ customers na-ewu. Nwere onye sị ka wolu phone ya Google ahụ private jet. Google kene ego na-ele private jet. Because na ọ bụ na nna ya ukwu apụta sị na ugbo epepe anụ dị n'akụkụ, ịma na ọ nwere nke bụ ugbo epepe nke anụ na-afụ n'elu ebe. Ọ bụ na onye nwakọpụta sị na ọ go $270 something thousand ahụ ọkakwe na-ekwu because ọ ya enweta nwụda one as cheap as $150,000. Ụmụ plane anụ na-efe from ụmụ plane anaghị agbata aka, nwere ike fe from ka edi nearest state. Inwe ike isi Asaba bụrụ mmadụ gaa Port Harcourt, o inwe ike isi Anambra bụrụ mmadụ bịa Asaba. Ọ na-akarịtị nsi efe, ọ naghị efe kalifa nwetago, ọ naghị efe kalifa that kind of plane. Ọ ya enweta nwunye like that, and 2 seat ka ọ ya enweta nwe like that for that amount to 2 seater nke na-ebu sọsọ gị na driver gị. Ịma nwetakwa nke na-ebu mmadụ 4 na data amount to asị m ka m wetali ya unu because maka ndị na-asị na m na-achọ okwu ọ na m amara ihe m na-ekwu. Achọrọ m ka nene video unu mgbe o kwuru nya bụ ihe. Unu na-echeza the video, o nwere ihe ọzọ m ekwu ma ị nachiata azụ. I'm already made. No apologies for that. No apologies for that. Very soon now, my private jet will come. I have buy private jet. Has gone private jet already. People should listen. I bought private jet. I bought private jet of $270,000. I bought private jet of $270,000, but I'm still having small issues with aviation and immigration. So they are still passing some. They are going through some legal things. So I think very soon after that they will approve it, and I will be recognized. The only thing that you go there wrong, when you I bought my private jet. My private jet is done now, so I'm waiting for some aviation approval so that my private jet will come. I bought it. I told people that I'll be the first native doctor to buy private jet. Every other country should be recognized for promise fulfilled. I bought it $270,000. So proud. I'm going to finalize some things about aviation. So I think very soon you people will see my private jet, and no apologies for that.
afọ m nụ na-enene the video now onye ọbụla enenesigo ya thank God na osiro m n'ọnụ wee pụta na mbụkwa na onye eziokwu na-adị mma ama m mgbe ahụ a na-ekwu ya gidi ọ bụ onye dibịa zo private jet gịnị unedo na private jet $1 naira. As of 2022 January 27 2022 mgbe okwu anụnwa bido wube nna ya okwu anụnwa onye na-eke ọgwụ na Asaba lowest private jet nọ n'ahịa then is $2 million. $2 million ka ihe enweta approximately $2 million. Ọ ya akalịkwa wakwa ma ikwebe ọnụ nwekasị gị na nke ndị anụnwa bụ 2 million, nke ndị ahụ 2.5, nke ndị ahụ 2.8. That is the lowest ihe enweta, and ihe na-edosa maintenance fee ya approximately $2,000 to $3,000 every month ya na-edosi ya. Eto asatọ na ndị aviation jikwa mee gị nke na ndị aviation ji wee mee gị nke ọzọ a na-ekwu ka a na-ekwu eto asị ọzọ si anyị na-azi ana ego afa ị na-ahazi ana ego afa na ịnachagori ho ego afa ya agba for the year afa nwanụ ọwụ consultant ka ịbụ doctor ịbụ engineer ndị engineer ka mma pụtasị oke na akwụwa na onye agwọ so nso all these big comedians na-aga ọ na-azabinus nọ n'ọsọ oke he has been booked from now to so afa bụ ihe ọ ya abịa pụta ibe na agba afa ahụ ozugbo mmadụ ama mbịa kwụọ ga mmadụ ama nwe problem bụ problem karị problem ọ bịa kwụọ ga ụgwọ afa na February isi anya bịazie by November ka iwee gbalị ya afa nọ mgbahakata ọnụalụ. Why are you people deceiving people? Wele mentality, wele brain ndị mmadụ na-egwu all in the name of gịnị na so customer. All these things, I'm not accusing you, I'm not saying anything bad. N'ihe na-ekwu m ka anyị reason wee imago ka anyị kpaa ihe a man to man ka ịmakwa na ihe anyị bi na gịnị computer generation. Ọ na-aka nna anyị ukwu nke nọ omenala ụzọ eziokwu si anyị na Oman, country like Oman, they celebrate 13 years of non-free accident. Oman nọ na 4th country where the highest accident rate, even in their Asian, in their Arab continent ha belong to. On is in African continent. That's the Arab global one ka na na Oman nọ na number 4th. An accident with the number 10th, highest 10th on the list, 10th 10 in Igbo ha. You go Gula, the highest 10th in Igbo ha. Accident with number 10. In the sign of 50. Stroke na-egbu ha, high BP na-egbu ha, onwe ihe na ha egbu ha. Even mmadụ enwu na mmiri na-egbu ha na be ha. Mana ọpụta ọ na-atụ asị ndị mmadụ wee buying it. Why can't you take your phone, google this thing, man ihe ọ bụ eziokwu. Malụ mgbe mmadụ bido use way your brain in order to achieve his own selfish desire. Unu si na-asị ka m na-asị ngwa na ebe nke na Asaba si na ọ nachago ego afa for the year. If you go achieve, yeah, what do you know we achieve in 10 years? By achievement, we've got achievement when you go deep for 10 years in there. Oh, but Emma, on way for ya wonderful or twice you got that. Yeah, tell that if you yeah. How many years? How many days? No. And then I go on L. Yes. So no na nugui. On your okay. From January. From the mother it is in the mother online. And I may blame Kwanun, no book on good Dibia na be interview mba ka na blame because Okongwu Dibia mentioned that interview mba title lawyer a private jet owner. A private jet owner because no ihe ogwala 2022 2023 enyebe ha license fly ko enyechi yago ego ịpụta isizi ụmụ nwanna na ama ego zikwa makwa mala amala that no nwere private jet a na-ele $270 something thousand ogai ịchọ ịtụ asa tụlo ya n'isi your whole earnings, your whole revenue, your own earnings for the year abakoya is not up to $100,000 self. Your whole earnings in asi bako hotel gini na hello mamuto ina anya maginen is not up to $100,000.
ka ịgbakọ ya wepụta ka agbakọ ya nwe ihe bụ na ịchịta oil gold ịchịta your chain ịchịta họteelụ gị wepụta akwụkwọ iji elu ya gịnị dị họteelụ golu 200 million naira họteelụ golu 200 million ebe na-ekwu họteelụ gị na-abụ is not up to 200 million gold ị na-anyị n'onu is not up to $1,000. Why are you people deceiving people? It's not up to $1,000. And ekwu obula okwu. Nwekwu ike obulu nke a na-eje akụchi na ọgba ahịa na Jamaica, iland ya na plane na Zongu. Ije n'onwe ebe a na-ekụchi n'ọdụ ahịa. Ije dị akụchi ka ọlụ gị nke a akụchitere gị bulu na-agba. Because ilu na China onye ha gụgbu ka agba. Before you know the headquarter ebe a na-alụ ihe in a genuine way, ị afacha ndị ọsọ ahịa nọcha by the roadside. Now we can do this for you for $200. Ewetekwa nke ọzọ, we can do this one for you for $70. The same product. Onwezike before you know n'isi mmiri si no need of ịga weba because of the crowd and everything ka ezuru wee pụwa. Na okeke na oke afọ ka bụkwa nwanne. Ngwa na ekwuchago m ka ọha m n'ọnụ. Kaba na-arụ na-enecha vidio ahụ n'isi na nenezi ebe traditional nwoke dị. Si no na oji generally ọgụ n'aka ndị aviation industry. Aviation biko ọ bụrụ na ụka ji plane nwanne anyị nwoke bipụta na ya nwanne anyị nwoke ọ bụkwa nnọọ ụgbọ epe ka ịzụ nke a na-efe na-ebuso ọsọ mmadụ na-abụ ị ka enwetenwu at the rate of $150,000 na-ebu mmadụ na-abụ gị na driver gị onwe ka ọ bụ na ị na-aga Asaba for example ifene from Anambra ilugo die ifo na ichefuli ihe esoke ka ịgba distin jeje wepụta sharp ebulu gị gburugburu iweta n'ihe ị na-enweta na ya already form of Uber ibulukwa gị gburugburu drop kwa gị. That's the only function of that plane. Imagine that plane for example si Abuja si na aga or si Lagos si na iji aga Sokoto Omanlu ikenekwa m onye ọbụla biko ị na-ene vidiyo ka barụ welu uche gị na-eme ihe ọbụla ị na-afụ na social media because na n'ịntanetị a ka anyị nọ ịtụwa asị kinachi gị ikwu eziokwu kinachi gị listin akpọrọ m onye ọbụla fake ihe na-ekwu bụ na atụwụla ya asị and we have come to expose the lies a na-atụ na social media ka e wee na-azọ customers na anụgo atụla asị ka e wee na-azọ customer ihe butekwala ihe ahụ kemgbe akwụkwọ mepecha họteelụ gidi na na-azụ họteelụ agara mmadụ one na-abịa achọta gị mmadụ one na-alọji na that hotel. If you can tell yourself the truth ọ bụrụ pasta si anya were ego ji enyere ndị mmadụ aka lụọ ihe ndị mmadụ ya eluzi na village ha unu were ego họteelụ alụọ indọstrị ọ bụkwa na ajọ ihe ọ bụgo na ịma ihe na-alụ lụọ ebe a na-ele kaikai na ya na-egolo gị nkwụ abịa enye gị ihe na-atụ na ọnụ agwụ gị ka ọ dịnụ bye bye. ọ nọtego aka na nke ndị aviation ministry ọ na-amụdu mọleji ịghọtago anyị ga-ebufụtagide private jet ya bufụtagide private jet ya anyị na anyị bufụtara the private jet ọ na-elekwara private jet ya balance kwa eze obi ego niile with interest eze obi alụsị ego ijere ha enye m 1 naira ije ha enye 2 naira ibe ma ọdata na ị ga-achọ ịmụ ya akwụkwọ private jet ma aga bupụta anyị nwere ike anyị nwere n'elu ụwa and ike ahụ kọbara ibupụtara gị your private jet at least mara ngold anya na moto nwebe ọ dịka moto a na-anya anya mara ngold na-anyabeghị n'elu ụwa oji gold awụwa oji gold were mere ntutu isi mara ngold eze obi alụsị ego na Asaba abịara m ịnụrụ gị ọgụ abịaghị m ịnụsa gị ọgụ mana abịara m ịnụrụ gị ọgụ. Asị na ndị aviation ministry ndị aviation ekwebeghị enye gị landing base na yo private jet ofu dibịa ofu alụsị ego goro private jet ka ndị aviation ministry ekweghị enye landing base a na-enye ndị ọzọ ekweghị enye anyị because na anyị nwe native doctors mụ nwe traditional nwoke dị ga nụrụ gị ọgụ. Aviation ministry choose what the time, date and the venue. Choose time, date and the venue. Oh no, never is a private jet is obi alụsị ego na Asaba. Ndị you know to God who made me and you.
eze obi gịnị ji the private jet ịfụta kedu ibe ji nkụta ọnwụ anyị na-echesi isi ya gwara anyị na-egotego private jet ka this private jet fụta agwa anyị nọ ndụ aviation ministry nọ ndụ aviation na o nwere nwe obere ibe ndị aviation na-eche ka a confirm na ọ na-confirm ya wụ ibe na the private jet ji afụta and anyị na-echesi isi ndị aviation ministry gịnị ka unu mere private jet ya ọ na-awụ okeruo ya ka asụ ka ekegharị ya nọ mụ nwe ebidogo na-eme practice na-eje m na tris mbata ntụọ na Asaba moto vuru m vuteruo na Asaba mụ nwe je n'ụkwụ eze obi maka na eze obi wee onye ọka a sị na akụrụ si ọka ma ọwa ọka si akụrụ maka na a sị na akụrụ na ọka nwanne ọtago na enwe anụrụ ọgụ too much ọka anụghị ịfụrụ na capital ahụhụ the original place of them ebe bụ original ebe be anyị ka si were gba ọsọ ọwụ ndori nri ọka na nri ọka so nri ahụ ịfụrụ ebe ahụ ọkwa na anyị nwawo nri ya nekwa na-ekwu ụlọ ọka na-ekwu maka